Igbo ndị ọma nnọọ n'oge ime obi nke ụbọchị tata. Ahụbeghị nke isi moto mebiri azụ ya dị n'ọsụ. Ihe m na-ekwu nke m bụ na nwaanyị emeteghị ya. A gwara m ọnụ na ọ bịara ha akwụsị na nke nwaanyị. Mmọnwụ ndị ọba jere Ojoto ịba mba ebe ndị Ojoto na-eme mmemme. A ga-echi nwata ọzọ n'ala Igbo n'oge gboo. Eme ugbu a enwere ihe na-arịrị ugbu a ya bụ okwu bụ gịnị? DNA. Ya bụ okwu DNA bụ na anọkata etu a eburu si na ndị ka enyocha ọbara onye a ka ọbụbụ onye amụrụ nwa enyighị nne enyighị nna onye ka o yiri. A mara na njepụ amaka. Ndị ọ na-emekarị bụ ndị bi n'obodo oyibo asị ka akpọta nwunye ha na-achọrọ ịkpọpụ ezinụlọ ha obodo oyibo, mgbe aha sị ha ngwa unu ga-egosi anyị akwụkwọ gosiri ndị a bụ ndị ụmụaka enenezie ya ọ bụrụ na ọ bụghị ụmụaka, obi mgbawa, esemokwu, ntisa na mkposa obodo, mkposa ezinụlọ. Gịnị bụ DNA? Kedu etu o si metụta anyị bụ ndị Igbo? Kedu etu o si metụta omenala Igbo? Ya ka anyị ga-atinye ọnụ n'ụbọchị tata. Maka na abụ m nwanne ụlọ nwoke Mike Onobo, Ugwumba ndị Igbo. Odogwu nọ m n'akụkụ kene ọha na eze. Igbo bụ Igbo ekenekwe m unu. Igbo bụ aja ya mma aja ya mma. Akwa nwanne ụlọ nwoke ọfịa fụlalụ mbaga aka onye wetara were ya n'ezie nnọọ n'ime obi ngeta. Otu onye nsọ dị ndụ anyị na-eso n'ime obi kene ọha na eze. Igbo ndị ọma, Igbo mụrụ nze mmụọ ọzọ, a sị na akpa aka egbe ekwue, wee na-asịkwa na ọkwa onye kere ife na nkụkọ ya anyị gbasatara ife anyị jigoro bịa. Aka mgbe ofu onye ahụ ịma Nwankwọ dị asọ mmọnwụ jere akwụkwọ na nka nọnyere na anyị taa ka anyị gbadoo. Daalụ. Ụbọchị ndị Igbo kene ọha na eze. Igbo ụmụnne m, a sị na mee ife gọọ agụgọ n'ụzọ njọ na mba ahapụ maka ndị sọba dị asọ. Tata n'ime obi ajeta evu ha shi akpa ha shi ajeta enye onye ọbụla nke ọ na-eri. Eji m igwe bịa mana cheta na abụ ma mbasara Chibuobiora echi ogbu oje ndị Igbo tata nwere asịkwa na nchere ndewo. Ka a sị onye chifu n'ụtụtụ ịpụta ezi ọkụkọ chụwa ọzọ ịgbaba Gị na ọsọ ịgba ma ofuru eze na mkpọ n'abalị ka chi na-efo n'ụtụtụ n'isi ụtụtụ a ka ogbu ọja ndị Igbo bi n'obodo chọwa ọgụ. n'iwe na-ewe ya. Chọwa ọgụ. Ọ dị m nwa afọ Igbo ka anyị gaa n'ihu. ya bụ ọgụ ga-adịkwa mụ na ya mma. Mba, hapụ Ka mmalụ ma aka ya eru m n'agba. hapụ emena ka ịha ihe a bụ DNA. DNA pụtara ịga nyocha onye mụrụ nwa. Abịa na omenala Igbo, onye nwe nwa, gịnị bụ DNA? Ụbọchị ndị Igbo ngwazitu iwe ahụ na-ewe ma tinyere anyị ọnụ n'okwu a. Ndị be anyị, n'omenala Igbo enweghị ibe a na-akpọ DNA. Ndị Igbo kwuru okwu sị na ọnwa anyị ma nna nwa. N'omenala Igbo enwere ibe a na-akpọ izere abụọ. N'omenala Igbo ibe a na-ekpe ekpere nwoke nụrụ nwa ya mụta nwa. Nna nna agwọgọwụ ka a na-agba nkwụ nwaanyị ọsọ enyefe ọkpa ya bụrụ nwa amara m amụ ha ma ya bụrụ isi nwa. Ife a na-ekwube akwa nwa akọ na be odogwu. Ife ọ na-ekwubu ụya nwa akọ na be odogwu. Na ife a chọrọ bụ nza ọkpa na-abata igirigi ọkpa na-abata. Ka ọ ghara ibe igirigi ọkpa na-acha afọ ma saba na nza ọkpa na igirigi ọkpa. Ya bụ okenye ji adị
ụmụaka ahụ mmadụ ji amụba n'ala Igbo nwoke anaghị ajụ nwa ọ bụ nwa ya belụsọ ma o jidere mmadụ na nwunye ya o jide gị na nwunye ya ọ gụọ ya ibere gị isi ọ gụọ ya epeghị nwa amadi ka ị họrọ ihu apịrị apị ọ gụkwa na ya ịha gị ka ị naba maka na ebe sakatara ụsa chọrọ nwee mmadụ jebe bịa ibe agụbara gị abịa n'ihe bụ izere agbọ etu a Chineke kwọrọ aka were kem were gbaa na ụdị m pụrụ iche ụdị ya na-achọ achọ ụdị ọ na-abụ ogoribo ọbụna ịnụrụ na-enwe ime anyị ịmara na achọrọ m achọ nne anyị elena nnọ ugwu mgbe ahụ na nnụrụ na ana m abịa jide ka m bịa maka ka ọ ghara ịbụ na anyị ji ọsọ na-aga masị na fada dana anyị ga-eru n'ihe gbasara nzere agba mana ebe anyị ka na ugbu a bụ DNA na omenala Igbo tupu anyị agaruo na nke ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu enweghị ihe DNA na omenala Igbo ọwata ọhịa ifechi ezi bịa na-esesa ngwuru DNA adịghị n'ezinụlọ nwatakịrị kpaa ezigbo agwa nwoke etinye aka n'obi sị na ọya mụ ya ndị be anyị sị na ọ na nwatakịrị na-eme ọfụma amụta ezigbo nwa sị na ọ dị ka anyị na-adị amụta nke ọjọọ asị oshi ibebe nne ya nwa shi ibebe nne ya nwere ike amaghị onye mụrụ ya ịnụ ka Igbo ji eri okwu mana ọ pụtara tupu ahapụ ngo ọ pụtara na asị anyị na ọ dị eri si tinye n'akpa n'ụdị na nwaanyị ọbụla tụtara ime ngwa onye ajụ n'ebe mmasị ngwa na anyị ọwụ nwa onye na-achọ ịkọwa nke bụ eziokwu ọ ife a na-akọwa ife Igbo ji azọ mpara nwaanyị eji azọ nwaanyị edina n'ebe gụrụ hụ oke ghara ịmụta onye ara ma ọ bụ onye ohi anyị ebughị eji anụ ụwa ife ọ bụ na ebe nwa siri bịa ụwa ya hiri okwu Igbo ọ bụ dasabịa tinye ọnụ ugwu mbadalụ okwu anyị welitere taa atọka maka ime obi nwere ụdị ọṅụ ọ na-ejezibi nlotekwana na anyị nwere nzukọ ime obi a o nwere ụdị obi aṅụrị na-akpa m maka ọka nje ka mụ na ụmụ Igbo mekọrịtakwa ka fanụkwa nke fanụbebụ nke izizi mụ na ya na-ebido n'inu wee gbatịrị ya a sị na onye kee ihe na nkụ onye ya onye nyowe ọvụ enyowe ya onye nyo ntụntụ atụkpọ ya anya ịghọtara ebe m si abịa amaghị m ihe nwoke ya eji mekata je tụchara ihe etuchaghị ya ndụgbo etuchaghị ya oge ụfọdụ o nwere ọtụtụ obodo n'ala Igbo na gboo ịbịa mee ego nwaanyị akpọghị gị ma ndị ọ mụrụ bebe ọ uru inenezi onye na-ezu ohi ya na ikwu nne ya apụtasị gị na mmọnwụ daa ogwu na ọ na-ana ikwu nne ya ọ nke Amerịka ọfụma nke gbara egwu ọfụma nọ ka obodo ya dị maka mmọnwụ ọ chọrọ achọ na-adị ebube ọzọ dị ka ibie bụ na ka gboo dị Igbo na-achọ ka amụbaa onye amụtarị na dị eje kpọrọ nke onye ọzọ ma ọ bụ nke nne na nna ya nwụnahịrị pịchaa zọchaa hazie ememe ya ihe DNA afa jere mụta n'ofesi ịma na ma mmadụ ezu nke mmadụ ma ya na ya isobiri ma ihe a onye ọ na ịmara nke iji uto mụta gị na ya nọ mmadụ ejeghere egbufuru ibe ya akwụ ọzọ dị ka nwanne ya bụ na marakwa nọ na agwa dị mma ka a na-eme nṅomi anyị asịkwa Igbo enwekwa ka ọ kwadoro nwaanyị begharịba ka sọrọ mvụta ime bịa mana ị marago na nwoke chọrọ mmụba onwe ka o si dị nwa bebi obi aṅụrị ọ na-ekene chi ya o mekọrọcha a sị na nwoke mmụọ onwe ya na ọma ịbata n'ọtụtụ ngwuru ife ebe nwoke mụrụ ụmụ 8 baa nke isi ya aha ya niile bọchọwụ na nwoke mụrụ amụara nwa obe eku ihe nwoke oku ha ya ọ bụrụ onwe ya ọma ọkụchi ha onwe ya ọma ya nwa mụkwara ndị ọzọ
ibube nwoke mụrụ nwa ya ihe nwunye ya ma ọ jee ikwu nne ya ma nna ya nwụrụ bịara ya ụwa etu a ka Igbo si nakweta ife dị na nwa were obi aṅụrị anabata nwa ọ maka ife dị ya na ka eji were gbahapụ ọtụtụ ụmụaka anaghị azụba azụ tụha ya ụfọdụ fa nwụọ ụfọdụ ụmụ nwaanyị were egwu o nwekwara ike bụrụ ndị dakporo ndị omekome dakporo ya tụba ya ime o were egwu ọmụọ nwa ọ tụfuo ya. Igbo anaghị akwado ụmụ nyocha dị etu a ka gboo dị kama nke kpaba ajọ agwa kpakarịba eje n'afa ma agwụ na-akpa dị ya ka oshi agwụ ikwu nne ya ka ọ nke ikwu nna ya asị oke na o nwere onye omekome nọvụ na agbụrụ nna ya ba egburu n'iwe ma ọ bụ eji iwe ihe o mere gbu o wee harịta Igbo abụtụ ya na ọbụkwana ha mmasị nwatakịrị ya nọọ ihe ọkpụkpa so ya bịa ejituo ya rụọrọ ya agwụ ka obe ma etu a maka na anyị sị ka anyị na-ewere ya na mbe daalụ. Ime obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Ọ dị mma aka onye nwetara achọrọ m ibe n'ebe inu mana tupu nke a achọrọ m ịrụtụrụ ndị be anyị aka. Kedu etu ọ na-adị? Kedu ụdị obi mgbawa? Kedu ụdị nghasa na mkposa ichere na ọ na-adị na mgbe mmadụ nọkọtara sị ka ya yochata nwaanyị sị ka ya yochata ihe dị na agada ọ dị akụ isi na ọ bịaghị ha afịa. Biko ọ bụrụ na ị maara na ike ọbụla arụnyere aka arụtagha nsị arụta ahụ ịhapụ nkịta na-arahụ ka ọ rahụ ụra nwee etu ndị Igbo na-esi asụ ya aka onye nwetara biko tinye ọnụ n'okwu a. Ugwumba ndị Igbo ekele gị DNA ịma na ana m akwụ n'eziokwu dịka m na-ekwu onye mara ihe ga-eso okwu ya mere mgbe buru gbuo ma kịta na omenala Igbo nnụọ nwaanyị mụ na ya kabiri ma ọ na anyị ebighị ọ bụrụ na akwụghachi ha ngọ wee tụta afọ ime nwa ọ mụrụ bụ nke m o kwere ghọta mana ịma na ekwugheri ọkpa egwu wee kwugheri egwu ekwugheri ọkpa egwu bụrụ ihe na-eme kịta onweghị nwoke ka anyị gbuo onwe anyị nke bụ eziokwu onweghị nwoke ga-anọ n'ụlọ uche wee gwabagbu di ya na mbụ maka mgbe uche gị gwawara gị isi ka ije nyochewe ka eweta ọbara ka a mara ma nwa ọkwa nke gị onweghị nwoke ma ịbụ onye Igbo ma ịbụghị onye Igbo na-abụghị ma ọnụtu aha aghọghị nkọ ọ bụrụ na nwatakịrị na-eme nwa m abụghị nke obi adịghị aṅụrị kedu ihe o gosiri bụ na nwunye gị onye ọ bụ gị na ya ekwenyeghị na gị maka buru n'obi na nwoke ọbụla nwunye ya na-agba n'ezi ejikwe ndụ ya n'aka akwa ịbata ọ ga-eshinye gị nri iji ewu ahụ ọ gbanyere gị mmiri ga-eji awụ ahụ nwaanyị ọbụla nọ na di hapụ di ejere n'ilo ọ bụghị ezigbo ihe maka na o ji ndụ di ya n'aka. Aka onye wetara nwoke ekwuru ọbịa sị na ọ bụkwana ha na ejere na nwunye ya na-ewute ya kedu ihe a gwara ya a gwara nwaanyị o were kwere di ya na-ahụhụ ọnụhọ na agbụrụ anyị mana nkwụcha abụghị ụjọ. Ime obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Ịbịa n'omenala Igbo dịka o kwuru na nwoke ọbụla ga-akwụ ụgwọ isi nwaanyị bụ ya nwe nwa amụtara. Otu a Anụkwana m na ọ bụrụ na ịbịa dịka usoro iwu obodo anyị si dị na ọ bụrụ na gị na nwaanyị gbasara agbasa o wee mụọ nwa n'ihe dịka ọnwa 9 ma 10 n'ihu site n'ụbọchị gị na-esi gbasa na nwa ọbụla ọ mụrụ bụ gị na-enwe bụ gụwa nwe ya bụ nwa ya bụ na ebe ọbụla o si tụta ime n'ihe ama bụ onye kwuru ụgwọ isi ọgwa ya nọ ndị be anyị. Anyị ga-abịa n'ihe gbasara nzere agbụ ụbọchị Igbo ike na nkenke ka anyị tinye ọnụ oge anyị wee zuoro anyị
maka na ihe kwesịrị ikwu n'ihe a ka nkụ. Gịnị bụ nzere abụọ? Nzere abụọ bụ ọ bụrụ na ọ dị ụzọ na-abụ. Nke mbụ bụ na nwoke jikekwa na agbụrụ onye nwoke si bịa na ara dị na agbụrụ ha. O jee nụọ nwaanyị ọ magbu na ya nwere ike ịha ara. O jee nụta nwaanyị anọghị n'ahụ ya, achọba agbụrụ na-eme ọfụma anaghị ahụ ala, agbụrụ na-aga n'iru na-agbata ego, eji n'azụ. Nwoke na nwaanyị ji anọ tụwa aro mara ebe ọ ji arụ. Nwaanyị akpaba onye kwuru maka iruru, nwoke ejighị eji ọnụ ya sị nwoke bịa bịa. Ọ bụ nwaanyị ya akpaba iruru, nwoke a na-akpa uru ma uche ka eji ama ibere na nkata. Ụbọchị ijeri ya bịa, nwaanyị esie nri nye ha, mana ọ bụ na onwe ha ebe ejeje n'ọbịa ka ije abịa, ọ ga-erube nwoke eburu ụzọ fụa ka ọ ghara ime n'ihu ya maka alụkọ ma ọ na ome n'ihu ya. O jewala, o jee nwa ya na-agwara ya agụ ya, o jee ṅụba ka o jecha ọ nata n'ime anyasị na kpuwe, anaghị akpaji ya. O memekwa nwaanyị dị ime ekene Chineke, ọ nwoke mụ nwa. Ife a ji agba mbọ bụ ka efichaa agbụrụ ahụ na-ezu ohi ma ọ na-aghọ ara. Ọ bụrụ na nwoke eji emetụ nwunye ya kama na eje na-eje ama na ngụrụ mara mgbe o je ha adaịta, nwoke nwe ihu ya. Ọzọ dị ka ibie bụ o nwere ka ije na-anya ikekwe ụnụ na-adị ya jọ mkpụmkpụ adịghị ebe anyị na-eme anya ịbụ na ịzụrụ nke e nwere ndị iyi afọ ọ bụrụ na aka kpọdị na agbụrụba ịbụ na-anya ndị ahụ na-anya etu afọ a ọbịa fụrụ agụ tofuru nwa nkwụ tofuru itofuru nebe anya n'ime ndị na-atọ ndị nke agbụrụba ka jide ego, nke agbụrụba ka agba mbọ, nke agbụrụba na-eme ọfụma, nke agbụrụba na-eme nke nwere ike ọ bụghị ego. Anafa ama mma nwoke, anafa enwe nkwuwa okwu, ọ dị ike ọrụ, ọ na-akọta ọrụ dị ji eze ji, o ji enyeju ya ụwa ejeshi ebe ha kụta nweta onye ya ezeta agbụ. N'omenala Igbo, onye ezere agbụ n'aka ya, ọ bụrụ na ịbụ ọgaranya ịma ha bụkwa nwa izere mmadụ agbụ ya kama na ịma nji ọnụ gị kpọọ ya nwa gị. Ọ bụrụ na mbịaba ife dịka ọbịa pụrụ agụzọ ịma agbụ, ikekwe ọnọ ka ndị ji ego dịka ibe etere. Nwunye mma amakwu m mana oje ha fụta n'ọnụ. Nwunye m nọ onwe ka o chebe ya, ọ sị ya na nwa gị nwoke agụchakwa n'akwụkwọ na-achọ ndị ihe o ji eme, o ji ha eje mụọ adịghị n'azụ nwoke abịabe mkpọrọ ya na ya na-akpọrọ ya bọyị. Ọ naghị akpọrọ ya na onwe ha onye ọ naghị akpọrọ ya ka ya zụọrọ nnọọ ka ọ zụọrọ onwe ya. Ngalaba ya dị be m ka ọ mewe ọfụma, ọ bịa zụọ ya, ọ bụrụ nwa ahụ zụcha ọ natabe ma uru ohimiri, ọ na-eme ihe ọmụ ka ọ na-emere. Nwatakịrị ahụ ịma akwụkwọ na ọ ya mụrụ ya dị ete aka, o nwere ike ọ bụrụ na okenye ọ bụzụ onye ihe eji mmadụ eme tupu ọ mara. Abịa na ụmụ ndị ọ gbọtara na-agbara ya odibo, nke ha ọ mụrụ m ka o je na-aka ata ahụhụ ka ọ ghara ịhọ ya abịa ya ka eji ije maka iji ọnụ gị gwa ya o mehieribe eje na ọsụsụ eji enye ya bụ nnekwu ya ka o ji abụ ọchọ ịbụ mmadụ ọ bụrụ gadigba ka ọ bịa ma etu a. Ime obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Nwụpụta so m ga-abịa n'ebe ilo kịta mana ịmagụnụ na ọtụtụ n'ime ihe obodo kwupụtara kịta bụ ihe gara ahụ ire kịta, maka na ọ na-abụzi mgbe ụfọdụ dịka ikpe ọ bụrụ na mgbe ochie a ga-ebie kpachie ya enweghị onye ga-ekwupụta ya n'ọnụ maka na onye ọbụla maara nọ nsọ a. Mana ugbu a bụ onye gacha bata, ọ na-eche ka e nwere etu esi mee ihe dị agha ka o jiri ya ka ọha ọnụ ka ha marakwa oke mere na-atụ na nwunye ime ma ọ bụ na ị bịara izere agbụbe m wee na-ewetara m ọnụ. Ugwu mba ndị Igbo na Igbo na-ekiri anyị ma na-anụ ife anyị na-ekwu, ị na-anya ka ọgbara ọfụ ụtọ ata dị ya na igwe nka na ụzụ juru elu na ala, oke ọbụla na-ekezi nkwụcha maka ọ na-eme iwu fụta njọ adị. Ị nwere ike bụrụ ọgaranya na ọgbara ọfụ ka m na-ekwu kịta, ogbu ogbenye na di ya ahụhụ tụtụrụ lacha akpakọ ka akpa ọgụ nzere agbụ chọọ ofu igwe nka na ụzụ
dobe o wechara ha nwa onyonyo enwere ike bogi na ị bịara mwakpo nwunye ya esi etu ahụ kọrọ akụkọ jebe na ndị na-eme iwu wee nachasịba gị ego ọ ya bụ ife o ji fiabatụ ahụ kịta mana ịbakwari na nsọtụ obodo ka ma ife bụ nsọ ana ma ọ bụ ndị okenye kịta dịka anyị nwa ụlọ nna anyị mara ihe oyibo na-ekwu ọ ka kwere omume maka nwoke ọbụla ma na mmadụ bụ ọsọ bịa bie oze ihe agbọ wee fụọ were ọnụ ya kwuo ya nke izizi bụ na aja ana jigodo imere nsọ ana maka na onye ibe na-akpa ji nka paa gị uru kọwatara gị igbo ya bụ mkpa fụtakwazie mekwazie ka ụwa mara and ya kpatara ọtụtụ ndị be anyị ji anwụ ọnwụ ike ibe ike dị iche iche a na-emezi anọkwa ya ofu ọgaranya etikwuru etu a ejụọ ife ọgụ anya ndị na-ekwute oke okwu anaghị atọ okwu eze na-eme ife ike bịara ime ha ọ naghị ajụ ese ọ ya kpatara igbo ji enwe ife a kpọrọ agbụgbọ maọbụ nduehu ya ka a na-akpa ụmụ enwe n'ụlọ ngwuru ọbụla enweghị enwe maọbụ obodo enweghị obe agụ ife ike na-emebefe maka ife ike bata ngwuru aka ngwuru dị ọcha o jee ka a na-akpa enwe dọkpụrụ ofu ibe dị ndị wee pụọ mịa ụlọ ọbara pụọ kama ọ hapụ dike nya ndị be anyị ụmụ ife dị etu a n'usoro omenala be anyị ọ ka kwere omume sokwuziele na ndị ụka bịara zọkirido ya ọkpa zọdosie ya ike ịha nwunye ha jee na nwunye onye ọzọ ijewara ọkụ mmụọ anyị amaghị na ọkụ mmụọ na-adị ọ nkwenye onye mana ọ bụrụ na omenala be anyị akpa aka ya arahụ n'ute mara na nwoke na nwaanyị o siri ike na-achọ ebe eji ezere abụ na-achọkwa onye enweghị ile ogologo ile zara ya ka m jisi gị na ihe ebe a tụrụ n'ọda bụ ibe ya anata ịchọta onye ya emechi nwa ọnụ dị mma ike na-echi nwamba sị daịrị m adaịrị nga ikpe juru n'ụlọ ikpe tata mmelụ ozugbo a tụpụtara atụmatụ a mee ya ọ bụrụ iwu na nwaanyị gbafụ na di ọ gacha ọnwa ite naanị na ụma o wee mụọ nwa gosi na ya na di ya nọ analaghị nga ọ dịghị nke ọ bụ ekewa ma n'ụzọ oyibo ma n'ụzọ omenala onye mere ego n'isi ya nwe nwa n'oyibo si dobe ya ọ ya ka m ji sị na agbaduo ya ọfụma ọ ka nwere ebe ya esi mee nwunye kịta mana ọ na ọkụkọ na-akpazi ure kịta anya ufe ya akụ ya mgbe gboo ọ dị mfe ime nkịta bụ na a na-asa anya na mmiri were ma agwọ nheghe a na-zi eme ya ka mmadụ nwane ya kara aka ya nke oyibo na-akpọ ịtụrụ ọkụ ọ ya ka m ji wee kwu daalụ ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu. Ọ bụrụ na mmadụ ga-anọkọta nwoke na nwaanyị aga n'ebe a na-ekuse nwa ebe ụmụaka enwe nne enwe nna maọbụ ụmụaka tụfuru ebe a na-azụkọrịta ụmụaka wee gaa mee nke a na-akpọ igote nwa kpọọ ya nwa ha zụọ ya o tolite ma ndị agbata obi amarụgo na ọbụ ha mazụrụ ọ bụ eziokwu na ụfọdụ na-abụ eme ka ha ghọrọ chi ha ghọrọ eme n'ụdị na adịm ime wee gaa nwa ya. Ọ bụrụ na ị kwenyere na ọ bụrụ na ikute nwa onye ọzọ mụrụ zụọ ya n'ọnwa gị ka ọ bụ kedụzi ihe anyị na-achọzikwa. Ọ bụrụ na kịta na ọgbara ọhụụ a na mmadụ na-emezi nke a kpọrọ surrogate ya bụ surrogate anyị n'ụdị onye ọzọ bụ oru afọ ime nọọ ka akpara akpa ka eji isi ekwe emechaa ya n'ọgụwa nwunye dịka iwu si kwu na ọ bụrụ na isoro ụzọ iwu nọọ gị nwee nwa na ọ bụrụ na akụkpata ya ọfụma kedụzi ha na-arụnye aka n'ike ebe anyị ma na nsị na ahụ dị ebe ahụ na ọ bụrụ na nke a pụta nke a pụta nzere agbọ dị ma nke a na-akpọ Obiechine dị Obiechine bụ ebe a mụrụ ofu nwa ikekwe ọ bụrụ ndị aka na ụkwụ jọrọ oje ha amụnwụ nwa bịa chọọ ka ya bụ obi gbachie eje nụta nwaanyị asa anya na mmiri mara ndị ya na-amụ nwa mana ọ na-aza ahụ onye ụgbọghọrọ ọbụ ofu nwa anụchie ozugbo maka ya bụ obi na-eje mgbachi ụzọ dị iche iche Igbo si eme ya ọ na-aga ọfụma kedụzi ebe eji kọrọ gagide na ọjọọ obodo oyibo onwe ibe ọzọ eji eweta ọ bụrụ di ya ọ na-awa anyị isi agago ma ọma eke wee hụ na onye nwụrụ anwụ na a na-aga ịmụta gị nwaanyị ma onye ara
obodo na-akwekọrịta gaa nụta nwaanyị kpọọ ya nwaanyị ahụ amarụ na onye a nekwa onye na-anụghị nekwa onye ị na-amụrụ ụmụ ọ bụ eziokwu na gị na ya ma ndina ọ wee mechaa ya eme ori ndị egwu mba Igbo si na iyi akwara akwa na iyi aṅụrụ aṅụ na ọka iwu oyibo si ike nke bụ eziokwu ka anyị na-agbado anyị chọrọ ịbịachi ọnọdụ a mgbe na-asị gị biko emena ka iyi ocheta maka na ọka ahụ cheta ka mgbọdị atụ enwere enwere isi ka emesịa